akụzili nge gba gị na ọ bụrụ na ịwasị ọjị gị na gị ịmala ọjị chela iru n'elu mgbe ọ bụla ịwala ọjị niile bụ wekpudo ihu n'ala ịta na ọjị ahụ ata ụfọdụ na-abụba chịta ọjị otu a wụrụ ọjị achịtakwu ya wuo ọzọ achịtakwu ya wuo ọzọ ọ dị wrong bad kwụsị ime ya ma ọ bụ na ị na-eme ya bifo ibido ekpere ọbụla iweta alligator pepper. Kedu ibe eji alligator pepper eme? Alligator pepper stands for cleansing. Eji ekpochepụ ụchụ, eji ekpochepụ ọrụ akwụ. Anything on nwaanyị na-achọ nwa kwoli nzu akwoli ka iwunye na ibe na-eti ibe ya etinye bụ n'ọkụ maọbụ na osisi atụrụ atụ ibe ọbụla bụ native ọkụ maọbụ ọba maọbụ osisi atụrụ atụ tinye ya n'ime ya were ya na-eme ekpere gbaba na ọmụmụ na amụrụ gị amụ na ihe amụ nwa amụ na ọmụmụ ya abata gị be ya abatabe gị imecha nye were ya tee nzu akala ọmụmụ n'abalị were ya kwuo n'afọ gị dị n'ala anị ọ bụ na ọ nwere ibe bụrụ gị na ihe amụtara nwa ya ezuko gị ya na nlọ anyị ezuko gị ya na nlọ ya makwa eyuzu nzu ụfọdụ na-agụ ọjị tata wite atụ nzu ọ bụrụ na ịgụ ọjị na ịfụrụ ebe igoteli nzu that one dị different mana iweli nzu jebata sọ ọjị gọba ọma nlụ ọlụ na nzu tọrọ ọjị onye abụọ na-alụ esepụ aka lacha nzu nzu ya alụrụ gị so many things nzu n'ụwa ka ndị be anyị ji agwọ ntiwa isi ibe anụnwa a na-akpọ tumo na-abụ ọbatalu ome isi nwatakịrị ọ na-ebu ibu weta nzu gbelie nye egbeli jee kpọta ntụ ọla ntụ eyuzuru ụnyaa maọbụ ntụ eyuzuru nwanne ụnyaa wunye n'ime nzu ahụ jee weta ọnwere abịbịa a na-akpọ ọsan kwụọ abịbịa ahụ akwọ suo onye suo wunye n'ime nzu ahụ tanye mmiri tọnụ ya lie anya welie na-ete nwatakịrị n'isi na ntụwa isi ahụ ga-agba ọsọ welie na-ete nya bụ nwatakịrị n'isi na ntụwa isi ahụ ga-agba ọsọ enwere so many things nzu ya alụlụ gị onye ọbụla teli nzu n'anya gosiri na ọ dị holy then after that one idebe nzu kedu ibe ọzọ ị ga-eweta ibe ọzọ na-esi ya bụ ọjị sorry bifo ibido ekpere ọbụla iweta alligator pepper bifo ibido ekpere ọbụla iweta alligator pepper kedu ibe eji alligator pepper eme? Alligator pepper stands for cleansing. Eji ekpochepụ ụchụ, eji ekpochepụ ọrụ akwụ. Anything uncleanliness dị gị na-arụ ga-eme na mmụọ ama nza gị ayịye na ayọba onye ka ihe eji alligator pepper wee mee gịnị wee jụchapụ ụchụ ọbụla dị gị na-arụ ụchụ ịmụ ụma wee mee ụchụ ọbụla ị na-amara ụma wee mee ndị nna m ba na abụba weta ya ebe asị chukwu mmụọ bụ na nna kpọkụta anyị nwa mmụọ bụ na adị n'ala Igbo mmụọ bụ na adị na be nna m chimu na ikenga m egwena ya ọ bụ ọsọ ọrịa ka m ji n'aka wee na-ekpochepụ ọragwụ nwoke ọragwụ nwaanyị ọragwụ ogwu na ọragwụ iji ọkpọ ọragwụ echiche obi ọragwụ mma ụma wee mee na owu nna mara ụma wee mee ọragwụ na-eso nne m ọragwụ na-eso nna m ibe ji abụ na m gọchara ọbọ nwa mana azara ya aza naanị nwa ka m na-ekpochepụ ya tarịsị ka ọragwụ nye ebe ibido n'ụkwụ gị nna m ba na-ebido n'ụkwụ ibido n'ụkwụ gị metụ ya n'ụkwụ gị imetụ ya n'ikpele ụkwụ gị imetụ ya na ngada gị iwe weti ya metụ ya n'abọ gị iwe weti ya metụ ya n'aka gị iwefe ya n'aka nke ọzọ imetụ ya n'aka gị iwe wepegwu ya n'aka ahụ wee were ya metụ n'iru gị metụ n'ọnụ gị iwe tọnụ ya n'isi gị anyị na-atọnụ ugboro na anọ
ịtọnụsị anya ịbụ anya asọ itufu anya nke odolugo anya mgbe iji wee mechazie iwe welu nzu wee mee nke abụ ngwala gị mee na nzu mgbe iji wee mechie nzu o wee lutu ọjị ụfọdụ si na-eji ọsọ ara eme ekpele eziokwu mana ọ dị na mkpa na-eyuzu ọsọ ara as point of contact ọ dị na mkpa ka ihe eji wee jiri ọsọ ara na ndị be anyị si na ọsọ ara a na-ejere iji ibele ma ọ bụrụ mmanwụ ọ bụrụ akwa mgbe ọbụla mmanwụ gbalụ n'ọgbọ ọdata ewu ọ bụla mgbe niile ka ọsọ ọra ka eji eme ekpele ibe na-ejikala ọsọ ọra eme bụ dangerous prayer ka a na-ejiri ya eme na ọsọ ara na-eji iji ifele ekpele ibe ọ dị gị ka ekpere n'ụwa na ị nidili more force ọnya bụ na ijiri ọsọ ara wee mee nye ịghọtago na ọsọ ara bụ ibe dị ọkụ ọ dị ọkụ ịma na ọ na-afụ ose so ọ bụrụ mgbe niile ka ị ga na-eyuzi ya no dangerous prayer iwe weli ya ịtacha ịpụpụ ya ịghọtago maọbụ onwe nke ọ ya bụ ịtacha ịma mbụ ya bụ maọbụ ịma ntị ya ata ewunyeli ya mmụọ iji ịkpọkuru ọ bụrụ mgbe niile ka ị na-eyuzi ya otu a ka ọ dịkwa mmanya I am coming there iwe weta ọjị iwe were ọjị wee gbawa mmụọ niile na ịkpọrọ na nzu sibabaza gị na ọjị na ọkwa ọjị ka iji n'aka ọjị bụ ọjị Igbo ejiri ogboro aga ọfọ ọjị bụ ọjị Igbo ejiri ogboro aga ọfọ ọjị Igbo ka ihe eyuz wee ga ọfọ iwe were ọjị wee kpebe ekpele wee gọva ọfọ n'isi onwe gị gọva ọfọ n'isi ndị be gị gọva ọfọ n'isi biznes gị gọva ọfọ n'isi ibe ọbụla ị na-eme mgbe iji wee gọva ọfọ ahụ wee gọchaa iwe gọva sịba ka ị na-awa ọjị a na baza gị ekpele gị nsogbu abụ nọchilikwu ụzọ na tata ka iji ọjị a na-egbuwepụ ya ezigbo ụzọ gị kpochiri akpochi na tata ka iji ọjị a wee na-akpọghe nya bụ ụzọ dịka otu a m si ekwu kịta chụwa ebe mma ibe niile mkpọkụrụ na nzu ọkwa unu ka m na-akpọ n'ọjị ọ bụ n'isi mụ na ibe niile na-esonye m kịta ndị niile mụ na baso wee na-aga ọba ndị niile na-anụ ibe a na-ekwu ma ndị nọ na TikTok ma ndị nọ na my Facebook wall ma ndị nọ na my Facebook page ma ndị nọ na Instagram ma ndị nọ na YouTube wee na-esonye m ọ bụ maka baga ji wee jide ọjị anụnwa n'aka mgbe na-akpọku Chukwu si ya dịka ogbe ọgụ bịa nala m ọjị ka ọ taa agụ bịa taa ọjị ogu bịa taa ọjị ihe ojii taa ọjị akwali taa ọjị aja na taa ọjị mmiri taa ọjị akwụ taa ọjị ngene taa ọjị udo taa ọjị abenebe taa ọjị ngwu taa ọjị ọdịma mụ na ya emeri bịa bata n'ọsọ taa na ọjị a n'otu ma anya ata n'ibe ọjị ndụ ọjị ego ọjọ bụ ọjọ ọganiru ibe na ya ọ bụ ka m wee nsepụ eze m na ọbịa je gbuo igbuo onwe ya ọba na-achụ anyị daba ọba anyị na-achụ daba ekwe ụmụnne m abụ na-agọla ọvọ ibe a na-eme ka ọ na-agali ya ibe a na-eme o ji akụta ego ka ebe abụ na-aga n'iru onye na-azụ ọbịa ka abịa ya na-aga ya na-alụ olu oyibo ka ọlụ oyibo na-aga ya na-alụ ọlụ aka ka ọlụ aka ya na-aga ibe ọ bụ na ya na-eme ka ọ na-agazili ya ana m ayọ gị bụ Chukwu ayịyọ na-ayọ ọrịa mmadụ na n'Igbo ayịyọ sunelu na ọjị akụ nọ nara anyị taa onye ọbụla na-achụ anya onye abụ nwụrụ onye anyị na-achụ nwụrụ kwuo na o nwere ibe o mere anyị ji wee chọrọ ya onye n'isi na oke anya ya eluru anya ka oke nke evunarị ya ana m aga ọbọ n'ụtụtụ tata gosi na ibe dị mma ya emelụ m ibe dị mma ya emelụ m sọbalị na ovu n'ovu ibe dị mma ya emelụ ka anyị ra wee na-eme ekpele sọbalị Holy Week ibe dị mma ya emelụ ka bara bụ ibe niile na-esonye m all my fans all my followers ana m agọlụ gọva onye na-achọ di na ihe anụta di ana m agọlụ gọva onye na-achọ nwa na ihe amụ nwa ana m agọlụ gọva onye ibe na-esili ka ibe ya ebido dịbara gị na mma ibe dị mma ka nna ya onye isi gị tata ọ bụ oje n'ụwa ka m ji wee na-aga gosi na ibe dị mma ya emele gị ọbịa je gbu gị ji egbu onwe ya ọba na-achụ gị ya ada ọkpa ị na-achụ ya ada egwu nsị na onye ọbụla si na ibe ị na-eme ya ewelisi echi ọbụla owuwe isi na-aba Chukwu na ọdịnala ụdị ya nji wee gị aka ohe ji wee lee iwee wee ọjị ahụ anyị awabakwa na ọjị mma ọbụla anochila anyị ụzọ tata ka anyị si na ọya anọ ya ụzọ anyị niile gbochiri agbochi tata ka anyị kwụsị na nya bụ ụzọ ga-eyela ọya na na ọjị akụnụta na eketa na oheta na bọta na nkwọ ya na ọjị anyị walụ akụzili nge gba gị na ọ bụrụ na ịwasị ọjị gị na-eme ka ịmalụ ọjị chela iru n'elu ọjị ọbụla chela iru n'elu ine n'ebe isi ya ludolu ọ bụ na isi ya fesili
outside dịka otu anyị nọ kịta isi ọjị a wee face ya like this ịma na mmụọ niile ịkpọkụrụ ewelugo nkeba ahụ ka ihe ebu ụzọ wee tụpụrụ fa ihe ebu ụzọ tụpụ ọjị ọ bụzi ya mmadụ riri nne ga-ata nya bụ ọjị ịgbapele agbapele wele ile ọjị ahụ na isi ọjị ahụ tụpụ iwe achọ nke chetala iru saịdị ebe ị nọ ọ bụ nke ọbụla chela iru n'elu ụfọdụ na-abụba chịta ọjị otu a wụrụ ọjị achịtakwu ya wuo ọzọ achịtakwu ya wuo ọzọ ọ dị wrong bad kwụsị ime ya ma ọ bụ na ị na-eme ya ọ bụrụ na ị dịrị agba afọ ọjị ọ bụrụ na ị dịrị agba afọ ọjị ị nidiri iji ewucha ọjị ewu ọzọ ewucha ọjị ewu ọzọ maka gịnị na ị dịrị agba afọ ọjị rapụ ọjị otu isi wee wụ ya sọọsọ ọjị dị dangerous ịta ata na-abụrụkwa na ọ dị njọ iwere ike wuo ọjị niile abụ ekpudosi ihu n'ala ọjị niile abụ ekpudosi ihu n'ala does not mean na emere ekpele gị accept na-agwụcha ntị gị agwụcha na ịwachala ọjị wuo anya ọjị niile abụ face ya grand all of them face ya grand does not mean na azara ekpele gị maka ụfọdụ n'ime gị asị ei azara ekpele ma ya gara aga nọmba 1 bụ na ịda anụ ibe ọjị na-ekwu nọmba 2 bụ na ịdịrị afụ ọjị anya ịdịrị afụ langweji ọjị na-asụ dị afọ ibe ọjị kwuru na ịmara ya mana one thing dị for sure na ịwala ọjị niile bụ wee fesi ya ground mgbe ọ bụ na ịwala ọjị niile bụ wee kpudo ihu n'ala ịta na ọjị ahụ ata ịta na nya bụ ọjị ata ewere ike ọ bụ na ọjị ahụ ibe ọjị wee kpudo ihu n'ala bụ na ibe ọjọọ niile na-eme gị na ajọ mmụọ niile so gị na tata na-ekpuchigobe ekpuchi na onye bụ ibe ọjọọ bụ chọrọ ka ọ kọwalụ gị ọ bụrụ ya bụ na azara ekpele gị obi agbana gị njọ na ụfọdụ na-abụba nwa ụdị ọjị a iwe ewebeba basị na ekpelebe na aza ya aza na mmụba kpọrọ na ọ zara ọba it doesn't mean na azara ya aza o nwere mgbe ọ ga-abụ ọjị ga-ekpudo ha n'ihu n'ala ọ bụla mgbe abụ ka akpa ya eji wee notisi ya na ebe abụ ịyọlụ na ọ mere gị na ọ gabago na ebe abụ ịyọlụ na ya emelụ gị ya ọzọ wee bụrụ na ị nwere ike wụsa ọjị o nwere ike ime indiketi na anabatara ekpele ikpele na ekpere abụ ikpelu na ba anabata na ba ama mmịa na mmụọ gị na ya yi na iwe na-ewebe o sokwa mana ọjị ọbụla kpudola ihu na ibe ị ga-eme bụ echele nya bụ ọjị dị holu ọjị mee gịnị tọọnụ onye n'isi gị ugboro na-anọ iwufuo nya bụ ọjị ịta na ya ata ọjị bụ kpudo ihu na nye nwere nke ịta cheleba ncha niile wufue nye nwere nke ịtara ata ije na ịwụcha ọjị wụọ ọzọ ịwụcha ọjị wụọ ọjọ maka na ịda afọ ife ọjị na-ekwu ịdịrị agba afọ ọjị and nọmba 2 bụ na ọjị ọbụla eji wee gba afa na adịrị ata ya ata ụfọdụ ndị dibịa na-eme misteki ya ọjị eji gbaa afa maka ọ bụrụ na onye bụ na afọ ọjị ọwụzọ ọjị sị gị na ọjị anụnwa na ọ sị gị na ọ nwere mmụọ ị ga-enye nri men okwu si anyị ịtazina dị ọjị na ọjị kwuru ogwu adịrị ata ya ata mgbe iji wee gbachabụ ikpolo ọjị mee gịnị wufue maka ihe ichele ọjị wụa chele ọzọ wụa chelekwu ya ọzọ wụa chelekwu ya ọzọ wụa ọjị bụ adịghịzị mma ịta ata na ijirigoli ya mee gịnị gbaba afa wuo ji ofu ngwụ ọjị ga-enye gị ebe ọ ga-enye gị ọjị ga-enye gị ebe ọ ga-enye gị mgbe ọ bụrụ na ị chọrọ ịga ọbọ n'ala Igbo ọ bụrụ na ogilisi ga-adị gị nso asụrọ m n'iwu gakwa ntị kwuo nke ukwu asụrọ m n'iwu mana ọ bụrụ na ogilisi ga-adị gị nso chọrọ akwụkwọ ogilisi abụbọ ogilisi mete ya otu a ofu otu a ịbụa otu a ịnọ ịtọ otu a ịnọ ọ dị ịnọ apịa na anọ idebe ya iwe na-atụkwasị ya nzu n'elu nzu na ị ga-agọ na-agụ ya n'elu ya ọjị na ị ga-awe wacha ịwụsị ya n'elu ya na ọ ga-adị more preferable ka igiligi were ọka ka mmụọ mma na-ata ọjị ada abịa nata anya ka mmụọ niile kpọrọ aba ka abịa were ọjị ahụ ka ama na ọfọma na okebe dị ebe ahụ ka ada azọ na ya azọ maka na eke nri n'efele onye dị na-ebulu pọshọn ya danị na eweli ya na tren so ya bụ na liwe abụghị ya abụ